ijele ọ bụ Adaoyi na-apụta Adaba nwa nwaanyị ukwu ego Igbo letiri ndị mụ na ijele Adaba pụta ọgbọ maka ibie Ada nna m na-eti egwu ma pụta ọgbọ egwu ijele Igbo letiri ndị mụ na ijele Adaba pụta ọgbọ Ada nna m na-eti egwu ma pụta ọgbọ Oganyala Eze-Igwe oke mmọnwụ Ada m na-ekele Oganyala Eze-Igwe oke mmọnwụ anyị jeje mmọnwụ keide ọnụ mbụ oke mmọnwụ nge n'ọgwụ efile bibo oke mmọnwụ Ada na-ekele ike ngata bụ oriri Ada na-ekele aja na oke mmọnwụ anyị jiri biri iji tete oke mmiri nne m na-ekele ụkwụ ego nne nwanyị mama na-ekele ndị anụmanụ oke mmọnwụ nwa chi na-emerụ akụsewu ike mmụbo nna m jeje mmọnwụ abachiri piri mmọnwụ abachiri eje tata bụ oriri onye bụ na-apụta ọgbọ mmọnwụ na-agba n'ilo onye bụ na-apụta ọgbọ tata bụ oriri onye bụ na-apụta ọgbọ mmọnwụ na-aga n'ilo onye bụ na-apụta ọgbọ ana m ekele eze ndị anyị ji wee biri eze o mesịrị fụ mgbasị eze aka ose Vincent onye mbeto eze kwuo ego ana m ekele gị jidede na-ekele onye dịka akụkwe nwanne ego eze Oganyala na-ekele nge Ada na-ekele chudo ndị be eze Channa na-emekele Peter mmadụ mee na mmụọ eze anụmanụ ana m ekele unu si n'unu ya dị ana m ekele Igwe Abba His Royal Highness Igwe elu enu nwankwọ ana m ekele gị kenele m rọrọ oche ezele ọnọwụ abalị ana m ekele gị si na ị ga-adị Ada nọ m na-ekwu iche native doctor Uchenna Weke eke haji ihe ọzọ sọwale Darina, kamu mata apa kemarin kan itu ki? Oh, kalau tidak mana pasti kata apa? Ayo nak logi. Ada macam apa balok? Oh, ni tata. Oh, tak boleh juga na. Aku keluar rob tu. Arab anak tu. Ada tu dia Arab tu. Tak kana kiri nama ya. Ulu ni boy ada kalau. Ayo pun ya kalau tu tak. Kalau akan tiru tu. Ajar nak juga betul. Ada dia moya nak tu. Ajar nak cuma.
nwere ebe ọ na-alụ ya ọgwụgwọ na-alụ onye nọdụ alụ ara dị ya mma na-agụgụ ọrụ ibe ọbụla mmadụ ga-ata ata wee bịa na-arụ ọmụma ka ebe ọnya ka ọ ya maka ya ga-ebeli ya na ndị ji ezigbo obi bịa maka ha ezigbo ibe ebeli ma ndị jikwa na-agụ obi bịa maka na ọmụma na nke mkpọwụ ajibeghị ejibe ezigbo ya na ọgbọ ọgwụgwọ ọgwụ ego ọgwụ ọgwụ onye na-edewe ọnya ga-agbajide akere gị daarị na ese daarị na akere gị aba niile ma ọ nọrọ na ma ọ bụrụ izu ọ dị na na-ata sị na ọmụ ya egbu ọmụma eji ọba na-abịa onye ọbụla ejide alụ maka onye na-ejido na-abakalị elu obodo ọdụgburu ọmụ ọdụgbere ndị ọmụ onye onyonyo na mma anyị adịkwa ma ndị kiriri ekiri mma ma ndị kiriri ekiri onye ji ezigbo obi bịanụ onye ka ndị eji ezigbo obi bịa onye abịa na-abịa nwe ndị ekiri na vidio daarị na Oganyala Abba daarị na ese ọ ya dị mma onye ọbụla anyị na-eme na-agazigo na mba na mba maka na onye nke ego na-eji bụ onwe ndị na-obodo ozugbo ọ na-aga na-agasịrị ma na-aga ọgaranya wee kene ihe eze agbagokwa oche ọ gbago oche dibịa ọlụ ebesi na akụkụ anyị na-asọpụrụ gị na-ege iji na-efu ogwe onye ọ ga-adịrị mma daalụ daalụ nnekwu ọgụ na-eje agụ iyi bịa kpọrọ m onye ọkịka agba anyị kwụ n'ọnya na bịa nweta ya onye ụmụ ọkpara ntu anyị kene gị daalụ Managing Director, Negro Pure Water Abba. Ọzọ Pàkwa. Anyị kene gị nọ. Director, Negro Pure Water. Director, Jimagi. Onye ọ ga-adịrị mma, anyị kene gị nọ. Ọ na-eme ka esi eme. Tupu arọ. Ọ na-emekasị ego. Otu o si ewepụ ya ka o si abatara ya. Ana m aka n'aka. Okwu ebucha ṅụọ iyi. Anyị echere ego gị n'ahụ. Nigeria Limited. Chief
Yeah.
Akode. Anye kene go one nine one to promo blood of those three Abba. No. Oga do na manaba to na bandana. Na lu no. Everyone. There's the one Oganyala na lu no. No. Against the name of against the name of God, room number Christ. And I fall against you. Let's know your name and your title, man. My name is Chamaka. How are you related to Oganyala Abba?
Actually, I'm from Imo State. My cousin here, her name is Oganyala. She's from this state, Abba. Wow. So I heard that they want to do their festival. And then they have the festival. I'm impressed. So I decided How are you satisfied today for this celebration? Today is my greatest day. Now, Omenala the Uba. Omenala is the best, ultimate. Come make concern. Whether you are in this country or outside this country, you guys should come back to Omenala. There's nothing like Omenala. When you are in the line of Omenala, traditional line, anything that you are doing, anything you lay your hands on, the ancestors, they will answer you. Thank you. Let me ask your name and your time. My name is Chamaka Adiri from Imo State. You are most welcome, ma. Thank No. Abuja. Christ. It's not my boy. Can you even go get Oganyala Abba? You boy Abba? No, you mean even? So no, okay, Can I make and Amarina and I can eventually and Ubasingata? I can have an ability. One of Daddy, the community. I'm going to be me. God bless you, sir. I can get it to me. Oh, boy, You can't go another. You can't go another. Oh, what did you wake up? Oh, my. I can get a Abage, it's Baba, Kamatavage. Clemento Cabo. You got one. I can get out in the. Animal like working on what I would do in education. I'm talking about people. One, two,
kwuo ya na anyị kene gị abịa na ndị iru akụ n'ezi abụọ bụrụ dike ndị na-ebu isi anọ iwapụ ya agbaba ajụ na mba gịnị ka ọ dị Oganyala Eze-Igwe. It's a voice.
anyị ekele gị unu nọnọ ndị ọ ga-adịrị mma osibe Bem, a nada de fazer outro. Sessão. Teacher. Ada COT. Hello. Ọjọ́ mẹsìlìkà na-abaghị na onye ọkịka agba ọ ga-adị gị na mma n'aba Kraịst. Amen. Ọjọ́ mẹsìlìkà na-abaghị na ebe tete. Ọjọ́ mẹsìlìkà. Ọbịa ka mee ka esi mana ka esi eme na-egbu Osile ọganibe onye ọkịka ọganibe n'alụ onye kene gị
ụlọ ihe na-emeghiri ya na-emeghiri ya biko lute ndị a na-ezu oyi
The black man. I told myself about that.
biko nwayọọ na mmadụ juru eju biko nọ one by one biko nọnụ ogwelume nọnụ rinne nọnụ mụnụ kachalụ
Nange. Can you obtain your Oganyala Eze-Igwe? Can you obtain Oganyala Eze-Igwe? Not far back. Do you know? I think it's an hour. More can I have? More with I. Now, everybody in the morning, I am more career. I got a band. You go, I won't go. I could have given 2004. Dalu 2024. Dalu. Today I'm back in and I go gala. Hey, go back. I go where I am. If I keep an eye, I'm fairly trying to call away out. If I did, no, I could have given. I'm a second. What I asked you, who were Dalu. I'm going out. I can agree. Down in the walk by that time. I can agree.
Oganyala Eze-Igwe Abba ka nri ya ka nwanyị ose ka nwanyị agba etu a na-eti egwu ebe onye ọbụla adị bizi na onye ọbụla adị bizi ma bizi ma ya adị onye ọbụla yi na-akụkụ ego na ma onye so mmụọ ma mmụọ eso a na-aga na-azụ na mba ekip onye ọbụla bizi Yeah,